Ogwumba ụmụazị amara ka esi kpa the money ana ndị nna adakpọta ụmụ ha n'ife a na-eme reason ụfọdụ nwere ike believe na n'afọ ya ta na nwa ya ma nta si hapụ nwa gị ọ na-eri ego ụfọdụ sef ma ọ nọ na secondary school o bidogo ibe akpagala ọnụ na university idegogoro moto ọ na ọbago otu ọjọọ ike mgbe ọ na every month ị na-enye nwa gị 200,000 ichezi ozugbo ahịa ọ bụgo big boy nwee ụmụazị nwee ụmụ nwaanyị nwee ndị na-eri ego ezo ịhapụ ego gị nwụọ ori ihe nche niile n'ọnụ maka ọmara ntọ na dị n'ime ọmara afọ ịtarụ maka ibe cheka ego ahịa na-agịta ego most of ndị asị ụgwọrọ ọgwụ ego fada eri nne o nwere ike na ajụ plate nne ego na 2,000 naira ọ sị nwunye ji ego na-esi ofe because na ọ na-azụ ego ahụ ọ ma what it takes to make the money mana ndị nwoke na-ekwe ada amaka esi azụ the money ọ ma bụ siribe the money ana ọmarazi na-ewepụ ya na ọ dabata mmụọ so onye kpatara emechaa ọgwụ asị na ego ọgwụ ego ana ọ na-eme ụmụ bọyị ụmụ nwa bọyị ya ịgbara ndị gbara ọgaranya bọyị nwere problem maka onye gbara ọgaranya bọyị emechaa sị na ọ ga bụ onye ọgwụ ego asị ka maka onye ọ nọ na nke ọgị ya goro enye nwaanyị ụlọ na-akwụrụ enye nwaanyị ụgwọ shọpụ kwọrọ ugwu na ebe obi na ụfọdụ sef gụchara moto bi mmadụ na-eri ego na-erisi gị ka o jee klọb a na-eto ọ bụla ọgọma nkwụsị maka ọ bụgo part of his life so before ọ ya eji kpokọta onwe ya ọrụ ego ga nyere orie na 2/3 so kwa ntọdụ fọdụrụ afọ were zọgbo onwe ndị mara sị na onye ọgwụ ego ọ bụrụ ọgwụ ego ihe a bụ ihe nkụziri na alaba ọ na-ewu ewu na kpọpụta nwunye gị ọ na-arụ ọrụ oyibo n'ebe na Nimasa na bank ole ka a na-akwụ ya iji na-akwụ ya ụgwọ ahụ ma ya bịa ụfọdụ ụmụ nwaanyị azị mba si akwụna ka ha na-eme ihe si nyeme ha ego zuru isi na ihe ha chọrọ enwere ndị nwunye ha jere mmụọ ka ezi agbakọ ewepụ nwee ndị nwunye ha jere mmụọ na ahịa ebute ahịa ọha n'ọha na nye a ga-etinye ya nga a na-ama ka ahịa dị ndị oyibo na-akpọ laptọpụ kọmputa ehi ọbụla eji ewe ha azụbụbụ ya nwunye ya wepụ mmanụ ole fọrọ ọchọ ịma ihe ya gwọrọ na ọjọọ nwunye ya ọgwụ ya nye anwe ahịa nye anwe ego batara abata emegide ya ofu ya nwụọ wee na-akọta na ya atụkọta ego ọnụ ndị mmadụ tụ ego ewekwa ya na ọnwụ ya bịara na eyi na eyi oju aka ọnwụ ji abịa onye katara moto meju na stiarịn nwa nọ nnukwu mmadụ and onye abụọ eji eme oja nnukwu cheki n'ọkụ ya ji esi nga arụsabụ ọga mana ọ ma mana ịdị ya and ụmụ eji edi ya and ndị ụlọ akụ anyị ka ọpụta ego ị na-akwụ ụgwọ elu ị na-akwụ ụgwọ ala kwa eme ya nga ahụ ekwuzie anya mara nke a ji eweje ebe a na ebe a o mezie ọ bụ na o tie kpoko ṅarị ma na-achọrọ nwoke ahụ na nwaanyị ji ahụ ego achọ nwaanyị ahụ na nwoke ji ahụ ego abịa tii nke ahụ a na-aga mmadụ dịka nka ka ghara ịkpa ndị na-ebutewu akpati mgbe ahịa 10 mgbe nwunye ha akpati ihe n'aka do na-apị were hụ ana m agba ha madam jizie na ike n'ụlọ na ụmụ ụnụ nwe ihe ndị ọzọ na-emekwa lekwa ụnụ ka ndị ọzọ na-arahụ mgbe nwaanyị nwoke na-agba gị n'ahụ nwunye ya na-eme ọnakọta oja China ọnakọta oja Turkey ebe ile di ya si ebute ahịa ọ na-eje ebute ahịa ọ dị ya ka nwoke ahụ ọnwụọ na maka ya na nwunye ya na-ahụ isi ya bifo ọnwụọ so ome ihe a na-ezoro ya ezoro na ọ bụ ndị ama ka ndị nwụọ nwa ha ama chedi ya nwunye ha na-abata chedi ya enwere ike ya sị na ego dị na ya adagwuru edemere ha nnukwu ego ngidi ya na ha na-eri ego edemere ha na-eri a gị na-eti echọbụ ịma na ọya gwụ achọzie nwoke ahụ ahụ na ewee na-akpasị kpasị na sekretarị ya jụọ anya o mere ndị ji ụgwọ mgbagbachi enyi chedi ya ka ụmụ gbanyị ghara ibukọrọ ahịa gbalapụ ka ndị ji ụgwọ ghara ịma na ọnwụọ na nke ahụ abụrụ akụkọ mgbe ndị ocho